aha ifi na-ekere bụ afọ Igbo Amaka TV ebe anyị na-ewetara unu akụkọ ihe ndị mere eme n'ime obodo anyị Naịjirịa. Afọ m bụ Maazị Ifeanyị. Akụkọ nwetara unu taa bụ akụkọ na-akpasu iwe bụrụkwa akụkọ na-atọ ọchị. Izuụka abụọ gara aga anyị wetara unu akụkọ na ndị ndọrọndọrọ ọchịchị APC ekwuola okwu iwepụta onye ga-esote Tinubu n'azụ, onye ga-esote ya na ndọrọndọrọ ọchịchị na-abịa 2023. ka anyị ka nụkwa akụkọ anyị nụzikwara kịta bụ na arọpụtago onye ga-esote ya n'azụ, onye bụkwanụ Maazị Shetima. Ilekwa n'anya, Shetima bụ onye na-akpa isi ala, Tinubu bụ onye na-akpa isi ala. Otu anyị si marakwa ndọrọndọrọ ọchịchị bụ onye na-akpa isi ala bụrụ onye isi, onye na-agụ ka esote ya n'azụ. Mana ka eruzikwere oge ndị APC nke ha atụgharịa, lekwe Peter Obi onye na-agụ ka onye na-esote ya bụrụ onye na-akpa isi ala. Lekwekwa Maazị Atiku onye na-akpa isi ala, onye na-esotekwa ya bụkwanụ onye na-agụ ụka. Otu a nke anyị si marakwanụ, mana ndị mmadụ na-ewe iwe n'ihi na ife ahụ emere adịrọ mma. Akọrịtara anyị bụ nya nka ndị otu ndọrọndọrọ ọchịchị APC mere mgbakọ igosipụta onye na-esote Tinubu. Anyị ka nọ ihe anyị fụzikwara bụ nke a. Ife na-ele bụ ihe anyị fụrụ ndị yi akwa bishọp. Ajụjụ anyị na-ajụzi bụ ebe ka ha esi, maka ndị ka na-apụtago bịa kwuo na ha aka ha dịrọ na ndị ayi akwa bishọp. Ewekwara ajọ ọzọ ndị mmadụ na-ajụkwa, ụlọ anya nwaanyị ada na-yi akwa bishọp anyị ma na Naịjirịa dị sọsọ naanị mmadụ 4. Ewee bishọp karịrị ụmụ 4 na ada nwaanyị na-ayi akwa bishọp ebe ka isi. Ụlọ anya otu esi eme ụga ama na ụzọ ha ezighi ezi. Ife a ndị a na-eme adịrọ mma. Ihe ha na-eme kwesịrị ịsapụta anya unu kwunu mara na oge erugo unu ga-eji gaa weta PVC unu. Gaa nata PVC gị. Nne ị nọ n'ụlọ na-ele news, nna ị nọ n'ụlọ na-ele TV, ka ị na-aga ebe ị na-alụ ọrụ na-ekwu na Chukwu bịa nyere anyị aka. Nna gaa weta ya PVC na-ele anya bụ ihe ga-azọ gị, bụrụkwa ihe ga-azọ m. Biko ịmara na nke a bụghị mbụ ikiri ife anyị na-ewetara unu n'afọ Igbo Amaka TV. Binye aka na da red button, ibinyechekwana ya, ibinyekwe na the like button, n'ihi na ibinye ya obi ga-adị m mma, obi adịkwa gị mma. Ọ ga-adịzikwa n'izuụka ọzọ a ga-eweta unu akụkọ ihe ndị mere eme n'obodo anyị Naịjirịa. Nka bụkwa nwanne unu Maazị Ifeanyị. Nọrọnụ nke ọma, ndewonu.